Igbo anyị abịa Igbo Class World. Ụmụnne anyị ewetakwala unu maka ọlụ healthcare certificate training. Anyị na-eme organize ka trainie unu ka unu nwee ike dị qualify itinye ọlụ na Finland. Kedu ndị chọọ ka trainie fa? A na-akpọ unu oku ebe ọbụla unu anọ na unu nọ na Bahrain, unu nọ na Dubai, unu nọ na Oman, ebe ọbụla ị nọ n'ala Igbo ihe join nwuzi. Ịma na mgbe nke a si bụ na nọ na Lagos ya na Ibadan, mana kịta ị ga-abatanwu ma ị nọ na Oman, ma ị nọ na Bahrain, ma ị nọ na Middle East, ị chọọ ije ọlụ na Finland, ebe ọ gbatakwụlụ bụ inwekwe satifiketi. Ịma na fa na-ewe healthcare assistant, na-ewe ndị nurse assist. Igbo aka na-azọ ana ndị ji a na-akọnye. Ị ga-enweta ji wee zọba ana. Kedu ji ị ga-enweta? Ji ị ga-enweta bụ ezigbote satifiketi ga-eme gị ka ị dị qualify. Ya bụ inye gị ma reference yo, ma placement yo, ma training o. So anyị enwetago onye si na ọ ga-etrain unu, onye dị nya well accredited company ga-enye unu, o trainichi unu, o mee unu placement. Ma ị nọ n'ala Igbo ijee n'ụlọ ọgwụ mee placement, ma ị nọ na Dubai, ma ị nọ na Oman, ma ị nọ na Bahrain, ma ị nọ na Kuwait, ma ị nọ na Saudi Arabia, ma ị nọ na ebe ọbụla ị nọ, ị ga-abatanwu online. O trenichi ego onye gị satifiketi iji ga-adị qualify itinye ọlụ nke Finland. Ndị Finland na-ewe mmadụ, mana ihe na-eme ndị mmadụ bụ na fa adịrọ qualified itinye ọlụ. Fa ama mkpọ gị maka ịdịrọ qualified. Ọ bụrụ na ịdị qualify itinye ọlụ, fa akpọọ gị, deelu gị ihe na email, gwa gị next step, ifolo fafe train kwe gị language. Finland bụ obodo dị mma, ị ga-aga inweta ọlụ, inwego resident permit, ọma mfiarụ, inwe dia nationality and nationality Finland inwetie, ọ bụ visa free to many civilized world. And nke a fasịra na ị ga-ede IELTS, enwere degree, no healthcare certificate. Ego one ka o si na o ji ga-train unu? 300,000 naira. 300 gịnị 1000 naira. O trainiche unu, onye unu reference, nyekwa unu placement, nye unu certificate. Kedu ndị chọrọ ya? Fa kwuo na fa chọrọ ya. Ọ bụrụ na ị chọrọ ya, kwuo na ị chọrọ ya. Ide nọmba gị, ide email gị. O nwere onye ga-abịa tinye gị na WhatsApp group, so that eweli gị nyezie demand, o trenie unu. Ọ bụ ọkwa ya ga-achọtala unu ọlụ, ọ bụ gị nwa ga-achọzi ọlụ n'aka gị. Ị nọ na be anyị, ị nọ n'ala Igbo, ị nọ na Abuja, ị nọ na Lagos, ị nọ na Middle East, ị nọ ebe adịrọ gị mma, ị nọ na Ghana, ị nọ na Afrịka, ịchọ ka etrenie gị, mana ị ga-adịkwa nkwadobe ịkwụ ụgwọ half 150,000 naira. Ị ga-adị njikere ịkwụ ya, emebe ọ ga-last 6 weeks. Ị ga-adị njikere ịkwụ ya, ịkwụ ọnya, emechebezie ịkwụkwa nkefe ọnụ. Ị dịkwa njikere imi? Ọ bụrụ na ị jiro njikere, ịbatakwana. Ị na-anụ nwanne m? Ịbatakwana, maka ọ bụ ọkwa m na-eme ya bụ training iji isi ka ị bịa yọba m. Ọkwa onye ofe mmanụ bi na be Eliza. Ọ bụkwa onye ofe mmanụ bi na be Eliza. Ịchọ ka o trenie gị, ọ bụ ọkwa ya ga-achọlụ gị visa, ọ bụ ọkwa ya ga-emeli gị apply ọlụ, nọọ ka onye gị right certificate iji chọba ọlụ, nye gị right coaching, nye gị right nya bụ document. O trenie gị, o mee gị placement, o mee gị nwezuo awa asị na a ga-enwe, onye gị echili ya jee chọba ọlụ na Finland. Ndị Finland gbaghepụrụ ụzọ na-achọ ndị ga-abịa ka a lụọ ọlụ, mana ndị mmadụ enwere satifiketi. Mana ị bụrụ healthcare professional, gụrụ akwụkwọ nọọsụ ma ọ dọkịta ma ọ bụ ihe ọbụla ịbụ, itinyebe ọlụ, mana ihe a ga-ewe gị na ya bụ nọọsụ asistant. Mana ọ bụrụ na ị bụ graduate, ị bụrụ nọọsụ, ị bụrụ ihe ọzọ niile, jee chọọ healthcare certificate. Healthcare certificate bụ ihe ga-asọlve ihe niile a. Ma ọ bụkwa na ị chọrọ ya, ihe echekwa wee tinyebe nọmba gị ya na email gị. Ọ bụrụ na ọkara gị obi, itinyekwana nọmba gị na email gị. Ọ bụ ọkwa ịnụ tinye nọmba, itinyebe. Ị ga-ajụkwa ajụjụ. Ị na-egekwa ntị n'ihu akwụkwọ a ihe m na-akọwa? Ọ bụ ọkwa ya ga-enye gị visa, ọ bụ ọkwa ya ga-emeli gị application, gị nwa ga-eme
enye gị link ime application ịdị qualified akpọọ gị eselektie gị ndị Finland agwazie gị ka isi ga-eme ka isi ga-eje wee nya na-agwa gị step by step how to follow makwala na ị ga-amụ their language the basic ones fa ga-ekochikwe gị nye gị orientation ya matakwa amata na fada asụ English ịmakwa na fada asụ English ndị Finland asụsụ fa bụ Finnish so bụ ebe ọbụla ị nọ na anyị ga-atụsa na atụmatụ anyị atụsa na ya ka ndị ga-ebenefit bata tinye na akara ịfụnanya tụsa na ozi anyị tinye na share button tinye na aka na share button taa ga-abụ ikpeazụ nkwuchezie nye taa mbọsị ọzọ anyị bido mme ihe ọzọ ọlụ erike anyị ga-eme mana nke Finland ihe nji ekwuli ebu na ọ bịa dị izi ịbịa nweta enwe resident permit ihe na-amazi afụfụ ụwa maka ndị nweta resident permit nọchie obodo 10 years tupu fa enweta sili rọd n'imi fagwa gị iji ụwa fa ihe emelufe ebele ọlụ erike mmemme maka ya mana ọzọ mmemme bụ ọ bụ ọlụ na United Kingdom mana ndị nọ n'ime United Kingdom ga-ebenefit link faji ga-achọ ọlụ ma akwụkwọ na United Kingdom ndị nọ chọrọ ime upgrade ndị nọ already chọrọ ịgụ akwụkwọ maka United Kingdom bụ obodo akwụkwọ ọzọ mmemme bụ ịgụ akwụkwọ ya na inye ndị nọ na United Kingdom link faji ga-achọ ọlụ mana nke kịta kedu ihe anyị na-ekwu healthcare certificate enye gị ka ị wee chọọ ọlụ na Finland na ndị Finland na-ewe ọlụ mana facture healthcare certificate ga-eme gị ka ị dị qualify ọ bụrụ na ị dịrọ qualify fama nwe gị itinye ọlụ ma apply ịdịrọ qualify fayala na-ewe gị ọ bụ akwụkwọ ga-eme ka ị dị qualified ya bụ ndị a ga-ewe gị kịta ndị a ga-ewe gị ị ga-adị qualify ngwa ka emesịa na ụmụnne ka ọ dị na mgbe ọzọ